ma ihe kwesịrị moto anyị bịara na be m nkịta na-agbata afịa ọrụ mmiri na ọrụ mmiri kwesịrị ịrụ oge gịnị butekwa na ọrụ mmiri adịbịa ga-arụ oge mgbe gị na ndị otu gị na-adịrọ n'otu ọ bụrụ na ka agbata ya n'afọ masị agbata na mbikọs agafego m steji ahụ iyi onye mma anaghị eri ya ya ma abịagwo nkịta na ma na iyi ya ebe a na-adị ogbu ma ma amaghị egwu mmiri ihe na-egara ndị ogbu mana ọ bụrụ na m amaghị ya mbịa mejere n'ebe ahụ ndị ogbu na ọ ya iyi onye na-amaghị ife na-eri ya ma nke onye ma anaghị eri ya otu a na mma agwa ihe ndị n'ụwa o siri ike mụ nwaanyị nwee spiritual problem nkịta so ma ọ bụrụ ma ọ bụrụ m ma ga abụ na mụ bịa na be dibịa ya gbatara m afa na nsogbu nwụ ndị nne na a ga-arụ m ọrụ mmiri dibịa m anụkwa m ọrụ mmiri ọ mụ na-ekwu ọkwa ndị otu m ndị mụ na ha dị n'otu dibịa m anụkwa ya ha oke ọ mbịa kịta na mụ na nne m na-ese okwu ọ dị gị bịa dozie mụ na nne m okwu na ọka bịa mụ na oke ịmara gwo na mụ na nne m na nna m na-ese okwu ya bụ esemokwu ọkwụ na ọkụ n'ọnụ na-achụpụgo m n'ụlọ ọ gị ka ọ dị bịa dozie mụ na nne m na nna m ọ mụ ka ọ dị but you can only come in a situation by which mụnwa enwenwughị ike ije kpe ndo ije kpe mgbaghalụ yọọ mgbaghalụ ije mara gudoro na ma sekuru ha dasalụ ha ka nwa kwalịrị ha ga-ejiga enwe mwute wee gbaghalụ m ọkwa ya ọ bụrụ na m enweghị ike ime nwunye that is the point you need a second party mana situation by which ma mara gwe na esemokwu dị mụ na nne m na nna m mụ wee chọọ udo ọkwa bụ mejekwe nne na nna m jee merụ ha ka nwa mmerụ ebe a mụ na ha osi ogologo agwọ na ụzọ moto na-esi ogologo otu ahụ ka ọ dị n'ije mụ na ndị otu m mụ wee bịa na be dibịa gbasịa m afa sị na ndị mmiri ihe si na mmiri na-emebiri m ife mmiri ọkwa nke a m maara ha akwanụ m ngwongwo ejebedị m na mmiri nruru ụbọchị izizi kpesịa ya m ụlọ ife na-ebe ka na-ebe ejebe m nke ụbọchị abụọ njesia ihe na-ebe ka na-ebe ejebe m nke ịtọ njesia ihe na-ebe mbata nke ịnọ m agwa ha na ọkwa na-esiri ehe anya ọnọrọ na anọ na ọkwa ebe m na-eje unu na-egbu mgbu unu na-eburu mburu unu n'ụwa anọzi m ndụ eme gịnị anọ m ndụ eme gịnị unu na-eburu m ebu apa amasị na gị na-apalụ ya apa na gị palụ ya anọ m ndụ eme gịnị kedu ihe dị ife nka akwa eji m ọkọ bịa ụbọchị izu nnoju nwa ewu bịa ozugbo si ya akpụ m ebu na bịa tata mana ịma na it is easier said than done mana echere m na ọ nwere onye ga-emenwuru ụdị ife a na-ekwu kịta na emechasị na nso mmụọ dị ka gịnị mmụọ dị ka onye iwe ka mmụọ dị ka onye ilo gị ọ nweghị onye ga-emesi ụdị ife a na-ekwu chidimọ ha ga-edere ya anyị bụ ndị hụrụ chi anyị bụ ndị hụrụ ụwa anyị kedu mba anyị gbabendara chidimma ji wedere ihe niile sitere na gịnị n'obi mana gịnị bụzi ọrụ dibe na oke dibe n'ebe ị nọ mmere na ọ bụ na ọwa n'afọ otu a na ọwa n'afọ na-asị na ndị mmiri na-enye gị nsogbu dibọ malite bidwe gị 200,000 400,000 and ị ga-akwụlele ya ị madịrị izi ị ga-ejiga akwụ ya ọ gị dozie ya agwụ ọ gị na-enye ya ebu na ọ na-enye agwụ ya ụmụaka ọ mụrụ ọ gị na-enye ha nne ka ị na-aghọta bife anyị na-eso ebe onye mbi ka ọ na-awachi ebe onye na-alụ ka ọ na-eri dibọ ga-akwa gagasị na mmiri pụta ọsị na gị chara 200 naira ọ ka o si kwesị ọ na-awụ onye rụcha gọọmenti ọrụ pụọ je yewa gọọmenti na ọkwụ na ya salari ebe onye mbi ka ọ na-awachi dibịa gị ọgụ ọrụ ọ na-agụ ụgwọ ọrụ ọ na-agụ ụgwọ ọrụ ọ nwebe mmụọ gwara anyị sị anyị na gị ga-eje chụọrọ mmadụ aja na gị lọtabịa gba ya bụ mmụọ ụgwọ ka ya kwụọ gị anyị mana ụgwọ ọrụ dị mmụọ n'aka mana mara na
ebe onye mbi ka ọ na-eme gịnị ka ọ na-awachi mme na onye rụọ n'anwụ o jee rie na ndo. Gịnị ka ị na-erizi na ndo ahụ? Ọwụ ụgwọ ọrụ sitere n'ahịa ahụ ịlụ n'anwụ, ọ ya ka ị ga-eji alụ na ndo. So na otu a na anyị nọ ka anyị bụ dibe na-agba mbọ ka ụwa dịrị gị na mma, ka anyị na-enwetakwa ife n'aka gị. Mme na Igbo ji tụọ ilu si na ọ na-abụ enye iro dibe afọ ọ banye n'ajọ ọfịa jee kpa mgbọrọgwụ. Ọ ife a dibe nwetara gị n'aka ka ị na-ege ntị na-aghọta, maka mgbe ndị ofeke m ga-anụ ha ọsọ ya dibe na chaji overdose, dibe na ndị dibe nọkịta scammers. Ọ dị kemgbe ụwa. Ọ ya bụ ife dibe natara gị n'aka bifo ọ ga-abụ ya rute n'iru aja ahụ a na-anwụ anwụ sị ka nwụọ. Akụ na-esi gị n'obi ike. Ọ na-aga ọfọ, o were mkpụrụ obi ya na-aga ọfọ, mgbe nke ị ga-eji gama na ọnọ dibe ka ọ na-atọ na ọ na-abụ ochie dibe gba aja dịka wee nye ndị mmụọ n'aka. Ọ mgbe obi dị ya mmanụ nọ, ọ mgbe dibịa da dibe sị gị na ọrụ mmiri gị na ọkwa 45,000 ka a ga-eji gago ngwongwo wee 45,000 nye ya. So ele n'anya ka o soro gị jere na mmiri ruo na mmiri o buru okwu na ụka gị n'isi otezobu ya n'isi. Mana iruo na dibe na mmiri hụ ọ nwere na aja mmiri ọ ga-edecha ka anyị ji chụọ ijuru ego one ka akwara m so ha na mmiri medina na mmiri ebe a na-achụ ya. Nna alata nna abanye moto m batara moto m jicha mmiri nata ebe a ekwugodo mmiri jesa agodo moto m iche. Ị mara na ụmụaka na be m na-ata avụ maka otu nka m meji ga abanye moto ọgbasakwara m anatara na be m ọgbasakwara m ọgbasara m mana karịrị adị na-ede ha anyị a njeme na wedelefe edetis ya. Ụmụaka ji echegodo ka onye ji 10 naira ebe a ji echọ 10 naira wee ji egote m klin n'ọrụ afọ eji etalụ mmadụ. Ọ ya mere anyị ji anata ego ha anyị na-anata. Iruzi ebe ahụ ihe na ihe ọrụ ịhụ na idie ya jisie ya ike, ihe na ihe ọrụ ikwudoro ebe ahụ ibusie ike kwudosie ike na obi ama mapụ gị amapụ. Ị mara na onye ị na-egboro ọgụ a na ọ nwere ihe ịnweta n'aka iji egboro ya ọgụ a. Ha bụgasịa nke Thanksgiving. Thanksgiving is a must. Thanksgiving is a must. Ọ bụrụ na ikene mmụọ mgbapụta gị mgbe ị nọ na mkpa, ọwụ dibe na-agba ụgwọ, nwa ga-abịakwa bịa gbaa gị ụgwọ. Ọ nwere nwanne m nwaanyị, ọ nwere ndị ikwu m ka gbara ụgwọ tata. Ọ nwere ndị ikwu m ka gbara ụgwọ tata. Tata sị na m kwụsị ike, tata ka m kpọrọ nwanne m mpa m gbaa ya ụgwọ sị ya onye dị otu onye dị otu a m kpọtara nwa ya mbebịa kpọrọ nwa ya nwaanyị gwọchaala ala nyere ya elu otu na Ogbanje ya for many years. Ya agba otu unu kwụọ ya ịga ịbọsị ndị a na be ya bụ unu ịga ka eji otu akụchie ya mmanye ya na edise ihe na ife a na-etinye n'ụlọ mgbe ochie protector a na-etinye otu a kwụọ ya ịga n'aka manye ya ebe ahụ ma ọbịa si unu release ya nwatakịrị gaba na okwu unu na-aga mana ha bụgara nwatakịrị ka ọ na-akara aka ya kpọrọ nwa akpa ya m n'aka akwụnụ si ara na ya kpọrọ nwa akpa ya m n'aka kọpụ na ya ga akọpụ ya ga ma ọkpọ ya nata ọncha bịa gwọcha ya ya nata. Gịnị mere gị bụ nne ya enweghị ike iji bịa kene m makwa gịnị ekene ife ngwọ ya ara nwata m mere deliverance 4 nights and 4 days. Ya wụrụ nga n'obodo Igbo how many days ka ọkwa 8 days 4 days and 4 nights ọkwa n'obodo Igbo ọkwa 8 days ka ọ nọ na be m mụ nye ya nri ụtụtụ nye ya nri abalị ka o kuru nwa oku n'aka ọ na-enye ara mụ gwọcha ya dị mma tata. Gị bụ nne ya ịkpọnwụrụ m kene m ekene ruo ma tata ma jụọ nwanne mpa ma nsị ya ihe ahụ ha many months nwa ahụ m bịasị na be m na kemgbe ahụ akụgwọ ịga n'aka again mba ebe ka ọ nọ kịta ma nwezi ife na-emezi na ọnụzi na-ejigharị izi. Gị bụ nne ya ekene nwere m ọ bụ nkwa n'ụgwọ ka unu kwụrụ m ọ bụ nwa naira ka akwụrụ m asị nekwa ụgwọ akwụrụ m. Dibu n'ụlọ ka asị na ọ naghị aga anya sị na dibu ụlọ anaghị aga anya ọ na-akwụkwụ mana ekene ịma na ụgwọ ka mgbada atị ịma na ụgwọ ịma na mmụọ na-eri asị nye isi ọ na-ana esi na ụmụ agbara ụgwọ ahụ. Gịnị mekwa na ejibu ụgwọ ahụ anyị na-anata ọnụ mmiri ụnyaahụ kwudo nwatakịrị a n'ezi ebe a bikọs ọ nọzi obodo a kịta na-ejigharịzi onwezi ihe na-emezi ya. Nwaanyị onye ikwu m ka m na-agwa gị now ịma na onye mụ na nso gbara ụgwọ ahụ otu a nka mmụ si agba ụgwọ
maka na ebe ọ na nwatakịrị ha adịgo mma nne ya na nne ya nọ ndị queen ibe na ndị be di ya akọnfam go na ọ dịgo mma. Ihe fọdụziere anyị bụ ndị rụrụ ọgụ ahụ 4 night ma ihe 4 midnight na 4 days each day a na-eme ya deliverance. Kedu ya dị ma ihe njizi anyị bịa kene anyị n'obi ya n'aha ya. Ọ bụghị ịchọ ya bịa na isi go na-ebịa n'aha ya, asị na ihe a na-ewetara ya na-eji abịa kene anyị, asị na ọkụkọ a na-ewetara ya na-eji abịa kene anyị n'aha ya. Obi a ga-erere ya, obi a ga-erere ya. Mmụọ na-eri asaa inye ya isii ọ naghị ana ya. Ịghọta ihe mere m ji ekwu ya? Onwe ihe na-ata m na-ekwu ọrụ mmiri ka anyị nọ na wee ka na-ekwukwa okwu ndị mmiri wee mata atụ a. Iwu abụrụ na ọdịba ga-alụ ọrụ mmiri, mana sọsọ ihe m ga-ebutezi dịba iji rụọ ọrụ mmiri bụ mgbe ị na-amaghị ikwesị mma ịma, mgbe ị gaghị emenwu ihe ikwesị mma ime, mgbe ahụ o mezi atụratụ dibe isozi jee bụrụzi onye nnọchite anya wee were ilu ọma na olu ọma wee kpechitere gị, maka na ilu ọma ka eju ji agafe n'ogwu. Asị na ọ na-adị abụ nwa efi wụsị ikpere abụ naanị ọnwụọ nne ya gị na ala. Ọtụtụ n'ime unu bụ ọseka, o nwere gasị na ya akwapụ ibu na mmiri na iru ebe ahụ gịba agwọ na ụzọ moto jesigo ogologo. Eche na ibu ka ngwongwo akwamukwu ewu akwamukwu ewu ọmụmụ ịghọta ịma na data mindset ahụ ị nwere ọmụmụ ịghọta na ihe na ọ dịghị gị n'obi. Ọ dịghị ka a ga-asị na iru ebe nsef gbara nkewa na unu nwere nke a na unu chara n'ụzọ na-enyezila nsogbu. Ọtụ ndị ga-agọ ya. Ọ nwata anyị kwudo na mmiri ụnyaahụ ebe anyị ebe abịa olu mmiri ọchịkwa ihe ọchị n'aka. Ndị mmadụ na-alapụta ibe ha. Ọchịkwa ihe ọchị n'aka. Ịma na ihe meji ekwu ihe a na-ekwu na mụ bụ dike, ọ nwere nke ọ ga-aga enye m mụnwa mma nri. Ejizi m ya mazi nke mmụọ nri na nke mmụọ na-erilo. Na-asị na ha na-eche na ọsọsọ nwa mmiri ka a na-akwapụrụ ibu. Ihe mere ndị mara ife a na-eme na mmụọ ndị eje na mmiri na-achụ aja na-ajụghị ebe ha siri bi ụwa ụna. Anyị maalụ na mmụọ bi na mmiri, ha bụ ndị a na-akpọ mmụọ mmiri. Gị bụ mmadụ maragwo na mmụọ bi na mmiri, ha wee bụrụ mmụọ mmiri. Mana na anyị na-achọ ka ife dịrị anyị na mma, hụtakwa na enye aka anyị ga-esi n'aka ebe mmụọ nọ wee bịa. And na mmiri a ọtụtụ mgbe gị bụ mmadụ asị na gị abịa Ọnịcha Ado. Ịma na the highest market enwere na Ọnịcha Ado nọ n'akụkụ mmiri ka ọ dị. Ọnwa ihe ịghọta about it. Na ịbịa Ọnịcha na-achọ ka anyị Ọnịcha gozie gị. Ị marakwa na the force na control Ọnịcha ahụ marine force ka ọ na-emarabe. Ọ ka ngwa eke wesi Odogwuakataaka kwuru ya. Ọnịcha sị gị na ha marọ. Every year Ọnịcha anyị bi na be ha na-agba ọfala. Ma igwe Ọnịcha tupu o mechaa ihe niile ọ na-eme, ọ ga-esi be ya n'Inland Town n'Ọka Road were ụkwụ asị gị banye moto wee bịa na Ani Ọnịcha dị n'ọsọ ọkwụ ọdụ. O ruo na Ani Ọnịcha tụsịa nzu tụsịa edo gosi ọfọ, ọ were ụkwụ gbadara Marine ebe Marine River Niger jebe na Ọtọfe alụsị nwaanyị bi na mmiri. Igwe Ọnịcha ka m na-akọrọ gị witu ndị iyom na ndị Ọnịcha niile ha osoro ya ebe ahụ ka a ga-anọ sacha ụkwụ, sacha ihu, sacha aka wee gbagotezie. Igwe Ọnịcha ka m na-akọrọ gị na Ọnịcha ịnụ na be ha ma ihe ndị na be ha ma ihe nji be ha ma ihe na ahịa na-azụ na be ha ma ihe na akụnụba dị na be ha. Ịbịazie na be ha esi na ekweta na ahịa ha nkwere, mana na ị ga-akpata akụ na Ọnịcha, ị ga-eri akụ. Akpọ m gị za asị m gị na ofe ga-abịakọkwanụ. Ọsụsọ m bụ Odogwuakataaka ga-agwa gị ya n'ihi na ọhịa onye mara ka ọ na-ekwu. So ịhụkwa ihe mmerụ na ị bụ nwa mmiri ga-abụ nwa mmiri. Connect yourself with every available spirit within your territory. It's not a must. Some places like Australia, I haven't been there. Mana eme ka mmata na mmiri uhie mgbara na anyị n'okirikiri mmiri ka anị. Ịbata na anaghị ndị otu ahụ ịma na mmiri ka anị. Ị bịa pụta isi na iwu nwa mmiri
ị gaghị na-eji na mmiri na-atụ anya mana ị ga-agị Australia akpata akọlọta. Sorry. Ije ihe dịka Zimbabwe nnụrụ na asị na the highest river na Africa nọ na Zimbabwe ka ọ dị. Irute na Zimbabwe anyị si na ị ga-akpata akụ na Zimbabwe ga-eri mana ị na-ahụ ya bụ orimiri ị sị na ị gaghị enye ha oke ha, ị gaghị akọwa ha na ị batakwara na gị sikwa n'ebe a wee bịa. Sorry. Mma sị gị continue. Sorry. Maka na aha gị abụrụgo sorry. Anaghị no continue. Sorry. Ị na-aghọta otu ahụ ka o si wee dere ịbịa n'obodo identify yourself with the spirit that own the zone. Ọkwa m kọrọ gị ka m si bịata na ngwuru a arụsị walụ m n'afa. What did I do? Mụ kpọlite arụsị ahụ. Ọ ka akụziere gị mgbe obodo m pụtazi sizie na ọmụ awụzi mbịambịa na ọzụ m awụzi eze na ọgba niile. Onye be je Ghana ya detacha na asị ya na ojegoje kene Odogwuakataaka ọ bịa kene m na ọmụ Odogwuakataaka ma asị ya na ya bịa ebe enyi bịa leta na asị ya na ya bịa kene m. Ọ bịa kene m wetara m mmanya ndị na-abịa bịa Ghana ndị na-abịarasị ya what are you saying? What are you saying? Na ngwuru asịva na ngwuru a dị concern ịbata bịa kwelu m ụnyaahụ o nwere nebe m nke mbute katapila na-akwachi ezi manụ ya pụta kenesi ahụ lata ebe a sị ụmụaka ngwa buru na ọcha eji ebunye ha ewere 8pm jee wegara ha ya na-afịa ebe a achọ onye nwere nsogbu ebe a chọrọ ya kpuchi iro ebe akwachigwa ezi nke ọzọ ebe ọzọ ezi nchọ ya eje ndị ụmụaka obodo si na agaghị eje ma ọ bụrụ na katapila manụ ya ma ọ bụrụ na enye ha ego. Ndị na-akụ okwute bịakwute m sị na m na-ekwe na ihe a ga-emebikwa ihe ihu ọrụ na m biko na m tinyekwa ọnụ mụ sị onye sị na agaghị akpụcha asị na ndị obodo kedu onye obodo asị na ndị obodo mụ sị ngwa sị na akụpụ asị m gị kedu onye obodo gị sị na ndị obodo ewesị m Odogwu na m ekwaliwe n'ọnya m wesị ya na-abịa akwụnụ kwachiri ezi a ndị a wee na-asị ka katapila kpụchakwuo ha nke aka moto ha wee na-abịa and ọkwụnụ na-anatakwa ego tipa na-abịakwa gaa nata ha ọ na-enyemekwa gị afet gị sị na a ga-enye gị ego na ọ bụrụ na otu esi eme mụ tie ya aka n'azụ sị ya ngwa ha bụga ndị aka akwachi ezi ya sị m Odogwu na ya kwurokwa n'otu ahụ ha sị ya na gị ikwu ya sị onye sị na ya nkwu na-asị ngwa ha bụga ikwuru ikwu hụ katapila asị na gị kwachi ezi nna ngwa bịa kwachi ezi ya kwachi ezi mana ka m nọ na-ekwu ya ka m nọ na-ekwesị na Odogwu tinye ha ọnụ ebe a kịta na-akwacha ya mụ gbagha nkịtị ịghọtagwo ya na so na ya were otu ọ si edere anaghị eke ike nga ahụ na nkịtị ọ bụghị n'ọnụ ọ bụghị na ị nwere ego ọ bụrụ m kacha nwe ego ebe a ọ bụkwa na ọmụnwa dibe makwa ndị mmadụ ole na-eme dibe na uru ebe a nọ na ya mmadụ na-enwe dibe n'uru ebe a nọ na ya ma mụ bụ mbịambịa ịghọtago ihe ndị ebe ahụ na ịbịago n'obodo mmụọ ndị n'obodo ahụgwo obi iji bịa n'aka akwa ngwara unu na mmụọ aka onye wetara n'aka ewetara iji wee soro ha awalụ gị ọjị nụ ịcha na ọsọ mmadụ na-awara m ọjị mmụọ na-awara mmadụ ọjị m ataka ọnụ ọjị m ebunyere gị ọcha gị n'otu onu ọkwa na ihe a na-ebute n'ogide chi na Odogwu a echi ọzọ ebe a na m echie nze ma nne m abụrụ onye ebe a ma nna m abụrụ onye ebe a ọ mgbe mmụọ nọ n'obodo m bunyere gị ọcha ndị nọ n'obodo enwezighị ọnụ ihe a ga na-anọzi ihe ọ na-ahụzi ka ife si eme ịghọtago so ịbata n'obodo identify yourself with the spirit, the territorial spirit. It goes a long way to speak about your success, your well-being in that very land. Maka gịnị a na-enwe obodo gịnị na-ekene na afọ na nkwọ maka na gịnị Igbo mụ na gị si n'eziokwu ndụ ịhụ ya a na-eme eluigwe onye ọgaziri n'ụwa na-ekwu okwu eluigwe onye ọgaziri n'ụwa na-ekwu okwu eluigwe ịbịa na mmiri kịta ịhụ onye a niile ịhụ anyị n'ebe a na-eri kịta na ihe a na-akpọ ya oriri na nkwari ọ dịghị na mmiri ọ dịghị n'elu igwe ebe ọ dị n'elu ụwa ma ihe mere nji ema ife a na-agwa gị ejighị m na mmụọ wee ma ife a na-ekwu okwu ya ị ga-ama ihe na-eme ebe ị gara ebe ị na-agarọ ị ga-ama ife na-eme ebe ahụ akwa ya na onye ngara Igbo ka Igbo na-ekwu okwu ya good ngwa ị nwere ike ịjụ m ihe mere ndị mbi na mmiri ji abịa n'ụwa bịa na-azụ afịa ka ọ ma na mmụọ na-azụ afịa n'ụwa ị nwere ike ịgwa m ihe mere ndị mbi na mmiri ji abịa n'ụwa bịa na-azụ afịa ọ bụrụ na ha nwere ihe a ha na-abịa n'ụwa bịa na-egote na mmiri ha ga-abịa n'ụwa bịa go ya ọnwa onye hụ nsi n'ụwa na-eje na mmiri na-egote afịa igobekwa afịa na mmiri ọnwa ihe a na-ere na mmiri ọ n'ụwa ka a na-azụ afịa and ọkwa mana ebe ọzọ a na-azụ afịa ebe ife dị ihe na-adịghị na Ọnịcha Ado agara ya na Ọnịcha Ado ọkwa ihe Ọnịcha nwere ka ha ga-ere
ụwa nwere ife asị na ọ dị ebe ejebe nje gote ya nje gote ya ọnwa ihe na-aghọta ndị igwe na-abịa ahịa n'ụwa ndị mmiri na-abịa ahịa n'ụwa ndị n'ọkọfịa na-abịa ahịa n'ụwa ihe ụwa nwere ihe ana nwere ka ihe ndị na mmiri ha kwa ihe niile a na-akọ gee ntị ịfụrụ mmụọ fụrụ mmadụ n'anya. That's the reason why gị bụ mmadụ fụ mmụọ n'anya. Reciprocate. Asụtakwa m oyibo a ọnwa onye gwara akwụkwọ n'ihu Igbo mana ọ sign fine akwa sign fine akwa banye reciprocate ya bụ otu ahụ mmụọ nsi fụ gị n'anya wee otu ahụ mee gịnị fụ mmụọ n'anya. Mmụọ afụka mmadụ n'anya. There are reasons by which if I explain in details for you in all through your life you will live to give thanksgiving. Yeah. Gịnị ka echere na ndị mmụọ ji ekwu mmadụ ekwuru? Gịnị ka echere na ọhịa ihe mbutere ekwuru mmụọ na-ekwu mmadụ? Asị gị na mmụọ na-ekwu gị ekwuru na mmụọ na-agba gị nje ya wa Ogbanje. Ịghọtakwa gịnị ka a na-eri ọ bụrụ na mmadụ oke nwa ihe ịnwa gịnị ka a na-ere anya na nke gị? Ịnwe ihe nwa gịnị ka ị na-ere anya? Ọ n'ihi ihe anyị nwere n'ụwa anyị what the nature has deposited on this life. Ọ ya ka mmụọ na-enwere ha ji ekwu anyị ekwu. What are you saying? Abịa sị gị na ndị otu gị na-agba gị nje ndị Ogbanje ndị otu gị na-ekwu gị ekwuru na gị anaghị eweta na-enye ya na gị na-eri naanị gị. Ọnwụ na ha riri ọnwụ na ha nwezuru ya gịnị ka ha ji na-ekwu gị ekwu? Ị na-ajụkwa onwe gị ajụjụ? Ọnwa ihe mmeri ịghọta kịta mmiri ji akpọ nwoke Odogwuakataaka ọ bụghị naanị odogwu ka ị bịara m kwere gị eju odogwu ọkwa ịdị confused akwasị gị na odogwu ka nkụ ka ị kpọzi Odogwuakataaka gịnị mere? Ka ị kpọrọ Odogwuakataaka gwa gwa gị ebe ị na-aga asị gị na gị eje egwu ka e nyere gị adreesị gị akwa ịbịa na be Odogwuakataaka. Okay, no adreesị asị gị na gị si ebe a asị gị na gị si ebe a ka gọrọ ihe niile ka ọ ya chile na ise abụghịkwa ya aka n'ọbụrụ nkọ ise ọmụ na gị ise ife a na-akọ n'ebe ọ na-adị ndị be anyị ya gazie ọnwa ihe na-ahụta kịta. O nwere ụbọchị m bịara ọ bụrụ na a na-amasị mbọọlụ street Odogwuakataaka so somebody amagoro sambọọlụ like today mgbe ya na-anazi gị fụrụ ndị mbịa ọ na-enutu mgbe nsolu imi somebody nwere ọchị ọsị mụrụ ọ bụ nya nwe somebody na-enutu n'ebe tinye nsikwa ya azụ. Okay, nke nyanwa street anya ọkụ a ga na-ekwu okwu ya ọnwa ihe na-ahụta onye mba ga-eji bụ nwe street na be anyị ọnwa ihe na-ahụta a na-ekwu onye mba ga-eji ọnwa ihe nchọ ya adịghị kịta a na-esi bubo ngọ ọnwa ihe nchọ ya adịghị eji baịbụl agọrọ onye na-agwọ ọgwụ. Adị m ajụ gị ajụjụ ibute baịbụl Odogwuakataaka afọ mmadụ Odogwuakataaka abụrụ afọ mmadụ ke ka ị ga-eziga na-azọkwa n'ife ke ka mmadụ ga-eziga pụtakwa nke na-azọ ihe si na Odogwuakataaka Akataaka la alụsị mmụọ ji ezọba ife ha na ihe m kwuru bụ ọ bụghị ọrụ mmiri niile wụ iwu na a ga-eji ewu ihe ewu akpọtara n'isi nwaanyị ọnwụkwa na-ebune ka a na-akpụta ihe a ọkwa ịma ọnwụ esi ka a na-akpụta na menu mana na ọdịnala Igbo bụ ewu just like otu esi egbu ewu anyị so otu ahụ ka ọ dị na mmiri. Ị na-aghọta ya kịta na ihe mmekwa na-eji eweta ewu ahụ n'ọdịnala Igbo abụrụ na onye eweta ya na ọ malụ nwaanyị after all ụmụaka kịta ọnwa ndị ewetara ewu a mana ha eju ọhụ sị gị na ọkwụghị ụgwọ isi nwaanyị mana ọ sị gị na my wife nke ụmụ nwaanyị ka ọ na-akacha m njọ ọ sị gị my husband onye na-akpọ ya husband gị na-ebigote years 15 years ịmụgwọ ya nwoke mụọ ya nwaanyị mana ọ maghị nne gị ọ maghị nna gị ịdị ndị proud na-asị my husband mana ọkwa husband eziokwu ọ bụrụ na ọ bụghị bịa kọwa na nwoke na-enye ya obi n'ụlọ nwoke ọmụgwọ ya nwoke ọmụgwọ ya nwaanyị esi na ọ bụrụ husband na ọdịdị aṅaa gwakwa husband ya mana na wọchị ya ihe dị n'iche na ya na nwa ada
ikwu na ibe ngoriri n'isi ya akwụ ụgwọ isi ya wọchị n'ife dị iche na onye egbe na egbe bụ na onye a na-eme husband n'ụzọ ije husband ahụ erughị ụlọ onye a na-eme my wife n'ụzọ ije o rughị ụlọ nweghị ndị ọ na-akpọ my in-law ihe onwe my wife and my husband onye nke enwe my in-law mana onye nke a nwere my in-law ma ndị ọgọ m gịnị ma o ji nwee ndị ọgọ ahụ ọ kwụrụ ụgwọ isi nwaanyị ahụ kpụchasie ya ike mee ya ka ọ dị be siri kwuo ọ dị proud o tụrụ ugo ya mere na mgbe ọbụla a na-eje ijejekwara gị ngọ na mmiri wee were ewu ugo ka ị na-etu ugo ka a na-etunye gị ya bụ ije ọ bụrụ bọọlụ a na-agba ya drọ odogo anya ọkwa ịma na mgbe ọbụla agbagide bọọlụ gba ya drọ na ihe ọ pụtara onye laba onye laba akwa aka kachikwa ụbọchị ọzọ a ga-emegharịkwa ya ụbọchị ọzọ mana mgbe ọbụla agbagide bọọlụ ya na-adị ise goal agbasị asị 2-1 1 not 5 not ọ nwego ndị meriri ibe ha ndị a mere ọkwa ha ga-etu ugo gara mgbe ọbụla na-eji ewu jee na mmiri wee kwụsịsị okwu asị nọ nke a ka eji gba isi gị nọ nke a ka e wetara ndị mmiri wee tube ha ugo ihe nwere ụkwụ anọ ihe a nwere ụkwụ anọ ịtụgoro ugo nye ije ahụ ịbịa anaghị agba ya dọrọ amara kpe ma mkpe ọgazigo amara ga ma ngọ ọgazigo ịma na ọ na-abụ afọ ụzọ ebi okwu ọ ịma na ihu dike na anyị ụma nkọ ịma na ọ na-abụ afọ ụzọ kubie rọba ọ bụrụzi m na-ekwu so onye a na-ahụ ihe ndị iche na-egbe mgbe ọ bụla ị hụrụ asị gị onye Igbo sị gị nke ala egbe bịa tụgharịa nsị anyị gị na ọ nwekwa ihe dị iche na egbe ọ akụ aka ege ntị ya gaziere gị